Greetings, my people. Omenanị Igbo. My fans, my friends, my well-wishers. Ana m eke n'ọnụ. Ndị na-enweta ozi anyị. Ndị ozi anyị na-abalụ. Onye nwanna be anyị si n'afọ ya bụ mmụta na mmụrụ. Na mmadụ mụtakwa na ife bụ na mmadụ ibi ya kụziri ya, ma ọ bụ na mmụọ kụziri, ma ọ na o nwere ihe kụziri onye ahụ o wee mata. Maka na mmadụ adịghị esi aka n'imi ama ife ọ na-amaghọ. Cheta na onye ọ nọ n'afọ bụ Chinonso ezi mmụọ bụ ezi nwa Ọdịnanị aka ji ọfọ bl00d lifta. O nwere ozi nji wee bịa tata, mana tupu anyị aga n'iru na ya bụ ozi anyị ji wee bịa, na ya bụ nkụzi anyị ji wee bịa taa, ka nchetala anyị maka ofu ife ma ọ bụ ebu anyị na-emewe n'obi anyị ebe a, n'obi ezi nwa Ọdịnanị, n'obi ezumezu ọdịnala. Nke mbụ bụ na anyị na-emewe ihe anyị kpọrọ monthly ritual, bụ aja anyị na-achụ kwa ọnwa, kwa ụbọchị ọbụla, n'ọnwa ọbụla, nke anyị na-enye ndị mmadụ ohere ịbịa sonyere anyị. Isonye site na iweta afafa ka anyị na-agọnye ha n'ọfọ anyị na-agọ n'obi anyị, nakwa aja dị iche iche anyị na-achụga n'obi anyị n'ọnwa ahụ, n'ọnwa ọbụla. Anyị gbara monthly ritual maka ndị nwere mmasị isonye. Monthly ritual for that of September is still on maka ndị chọrọ. Ihe ọzọ wee bụrụkwa salaka anyị na-ada emewe nkwa ọbụla. Ọ bụrụ na ị na-enweta ozi a, biko kaba arụ ka iso wee na-atụsanya bụ ozi. Share the message. Share the message. Anyị na-emewe salaka na obi anyị nkwa ọbụla. Salaka anyị na-ededicate karị to ndị mmiri, ndị otu mmiri. Anyị na-enyekwa ọtụtụ ndị mmadụ ohere. Anyị na-enye ọha na eze, our friends, fans, well-wishers ohere isonyekwa na ya bụ salaka wee na-anarakwa ngọzi site n'aka ndị otu mmiri. Dịka m si ada akụwa n'isoro ya bụ salaka ahụ, enweghị specific amount nọ ife onye nwere ya were wee bịawa. Ife ọbụla ị nwere were ya wee bịa. Ịmago na salaka abụ inyesi ndị mmadụ ife, ịchụpụsị aja ọnya salaka, inyesi ndị mmadụ aịda ife a ga-eri eri, ma ọ bụ ife a ga-eyi n'ahụ, ma ọ bụ ife ga-aba uru, maybe for personal use or something from you, ọnya salaka. Ma nke anyị na-adị emewe maka ife olili na whereby anyị na-eji ma mmanya, biskit, sweet, groundnut, mgbe ụfọdụ esie nri, esie olili, ụmụ ihe a ekesịa ndị mmadụ ọnya salaka. So ịmarụ nke ọbụla aka lụrụ gị, i were ya wee bịa n'obi m, ma ọ bụ ise ndị ego ya bụrụ biskit ka ego olulu, gote biskit. Ya bụrụ sweet, gote sweet. Ọ bụrụkwana mmanya, gote mmanya. Ọ bụrụ na ị chọrọ ka egbuo anụ sie oriri ka ndị mmadụ rie in the name of salaka, ị bịara m inbox, anyị akpa nke ahụ. Nke ọ na-aya eme ya that will involve igbu anụ. Ị ma na ị ga-enwe special discussion with me about that inbox.
ọ nwere ụfọdụ ndị ya afa jee n'afa asịfa jee meela ụmụazị saraka onye ọbịa chekicha ọfụta na ọ ya adịrị ya izi ime ka eko esi eji agbakọ ụmụazị mmadụ si na ọ na-eme saraka nne ya nna fa ya sị na ọ na-anaka ụmụaka akara aka ha ma achọ ofu akụkọ ịma na ị nọ na such position weta nye saraka ahụ bịa mee n'obi ezi nwa ya na-edo ịghọta ihe na-ekwu ọgọ na ihe abịa ise ndị ego eme n'afọ. So that is it about the saraka maka ndecha ọnụ. Biko ka ị na-esonye n'ozi ya nụ akawa arụ ka ị na-agbasanya bụ ozi, share the message. Danya bụ ozi anyị ji wee bịa taata, asị m ka anyị kwuo maka igbu anụ ife ọbala anyị na-ada emewe n'ọdịnala omenala Igbo. Aghọtara m na o nwere ụfọdụ ndị na-asị na ha na-eme ọdịnala mana ihe gbasara igbu anụ na fa anọghọ na ya. Ka m kọwagodoro some basic reasons anyị ji egbu anụ. Ọbara anyị na-egbu n'ọdịnala wa ọbara anụ, ọbụla ọbara mmadụ. Normally ị ga-aghọta na ife niile dị ndụ nwere ọbara, weda ma ọwa anụ ma ọ bụ akwụkwọ ndụ, nya akwụkwọ ndụ in terms of ahịhịa ma ọ bụ ukwu osisi, ihe niile nwere ọbara. Na mmadụ nwere ọbara n'ahụ ya na oyi anụ ahụ a ife ya na-afụ ọwa anụ dị ife ịghọta. And ọbara bụ na anụ a n'ọdị ndụ. Na mbụ mmadụ na-egbu anụ, ọ na-ada adụ mma mmadụ n'ọnụ o meelụ mmụọ ife ọbara, ihe dịka chie ma ọ bụ ndị ichie ma ọ bụ mmụọ ọdụ ka ọdụ ma ọ bụ agwụ ma wee dịrị gabazie ma ndị mmiri a na-emekwara ha ọbara. Mana nke imerụ ndị mmiri ọbara ma adụrọ na ya bụ ije na-emetọ mmiri water body with ọbara, mana a na-egburu ndị mmiri anụ ịghọta. So anyị na-eme ihe ọbara a maka na nke mbụ, cheta na ife niile nọ n'ụwa, ihe niile Igbo ji eme mmụọ, fa na serve as messenger to mmụọ anyị na-eme. Fa na serve ya kọwago m ya nkwuo sị na ọ nọdụ ka envelope and the letter dị ya n'ime. Ụmụ ihe ndị anyị ji eme mmụọ dịka ọjị, nzu, edo, nkwụ ike, kerugasịfa ma kandụl anyị na-amụ ma insensi anyị na-amụ ma anụ anyị na-egbu. Ụmụ ihe a n'ọdụ ka envelope. Ka m were ya wee kọwaa, ka m were ife anyị na-afụ kwa ụbọchị na in our daily life wee kọwaa anya bụ ife ka o doo anya. Ịfụrụ ọjị iji aga ọfọ, ọ n'ọdụ ka envelope. Gịnị ka envelope na-alụ? Envelope wee dechaa ozi n'akwụkwọ, ewere etinye n'ime envelope wee ziga wee postue. Ya bụ na ọjị for example bụ envelope. Ozi ideziri wee tinye n'ime dị envelope wee send ya bụ gịnị? Okwu ọnụ ahụ ikwuru. Ọnya mere na mmadụ aya just weta ọjị kịta anụ wa ya weta aka ekwunyewe okwu n'ime ya. Ị ga-ekwunye okwu n'ime okwu a ikwunye n'ime ọ dị meseji. Otu ọkwazị ka ọ dị anụ, na mmadụ enwere ike iweta ọkụkọ kịta, for example iweta ọkụkọ kịta, just were ọkụkọ bee mma n'ọnụ. Ị ma na ihe ị na-eme just ị chọrọ igbu anụ ka ị taa anụ maka na anụ na-agụ gị. Mana aspanọ ka ime ya n'ọwa aja, ị ga-ejide ọkụkọ a were wee kwuo okwu, kwunye okwu n'ime dị ọkụkọ. Ị ga-agba dị ọkụkọ ozi, ị ga-ezi dị ọkụkọ ozi o ya ejeziri gị na mmụọ.
onye abụ okwu ọnụ a kwunyere na dị ọkụkọ tupu igbue. Ịghọta ihe na-ekwu? Ọ ya bụ igbuzie nya bụ ọkụkọ, nyawa ọkụkọ wee bulu ozi ahụ wee gaba na mmụọ izijere dị ozi. Ọnụ mana ihe niile bụ energy. A ma ada ekwubie mmụọ bụ ife ada afụ anya mana ọ dị ndụ. Ọwụ energy, ọwụ ike. Kpatanụ nji ada asị ndị ụka na-ekwu otu Baịbụl sị na asị na ọwa alụsị apịrị apị, alụsị atụrụ atụ, na o nwere anya ọha afụ ụzọ, o nwere ụkwụ ọha aga ije, o nwere anya ọha afụ ụzọ, o nwere ọnụ ọha ekwu okwu. Nwanne, mmụọ abụlọ datin atụrụ atụ. Ịnụ ya na-ekwu? Mmụọ bụ energy, and the energy is very active, alive, conscious, present. That is energy. Na ife ahụ atụrụ atụ awụ ife a na-enejele anya to aid the human subconscious mind. For example, now, ihe anụ abụọ, ọkwa na afọ this image. You are seeing this image, right? Image a nwere mmụọ nji wee hibe na bem. This image is not actually the mmụọ. Mana image anụ abụ a figure. Ịghọta? To aid the human subconscious mind, because we deal with the universe that operates with subconscious mind. Subconscious mind is that mind that makes use of symbolisms, imageries. Ịghọta ihe na-ekwu? Imagery. Sorry, network. So the universe I know near, na mmụọ niile nọ within the universe and even above make use of the subconscious mind. That mind that recognizes symbolisms, images, expressions. Ịghọta ihe na-ekwu? Expressions. That is why, for example, anyị na-aga ọfọ kịta, anyị na-agwa mmụọ sị dịka for example na nnu, anyị na-asị mmụọ na anyị ga-adịkwa ka nnu, maka na ọnụ nwoke na-eri nnu, ọnụ nwaanyị na-eri nnu, na nnu adịghị enwe akpamasị, na anyị ga-adị ka nnu. I am just using it as an expression. If you na-ejirigo nnu wee drive some meaning from nnu wee express ya something to mmụọ, it does not mean na ka esele mmụọ na ka ede ka nnu na ka etonzi ozugbo wa nnu. No, but you are drawing imagery from that nnu to tell mmụọ, you know, ka iwe gba mmụọ ife. For example, na mmadụ na-achụ aja na mmiri kịta anụ owelu bebi ya nwa oisi atụrụ atụ, nwa atụrụ wite oisi, ịmago bebi atụrụ atụ na iwe were eje na mmiri dịka nwaanyị si nwa ndị mmiri biko n'ihe na ịchọrọ nwa iwe were ya bụ nwa oisi ahụ iwe atụrụ wit nwa the image of nwa ọfụ, ị na-agba ndị mmiri na ihe anụ abụ na nwa ọfụ ka ị chọrọ nwa, ị need the fruit of the womb. Ịghọta? They understand that image expression. That is the reason we make use of all these images here now. Normally, without this image, if the image and goes on now, it is so I got this image. Mmụọ eji ewe hibe kano. The mmụọ is indestructible. Maka na ọ bụ energy. So ngwa bụ onye ụka na-ekwu otulu Bible na alụsị nwere anya ọ da afọ ụzọ, o nwere nka. Yes, normally this image hapụkwa ya ebe anụwa for the next 1 million years. Ọ dị ọma mmegharị ahụ. Ọma mmegharị ahụ ifụla anya ya ọma nnọkịta mechie emepe. Ọ ihe atụrụ atụ ka ọ bụ. Mana ifụrụ mmụọ ọ nọchitere anya mmụọ ahụ ọ na-afụ ọkụ. Mmụọ nọchitere anya ọ na-afụ ọkụ. Ịla nsị oburu otu ọhụụ n'ala mgbe anyị mata na o nwere aka na onwere ọwụ energy. Mmụọ this image nọchitere anya ịla nsị oburu pịa ya isi n'ala, ịghọta na ọ na-eme. Do you understand? Mana as per this image ejiwelu hibe, ejiwelu represent the mmụọ in the physical, ọ dị move.
onye ihe na-achọ ịgwa ya na mmụọ bụ energy, ike ọwụ energy. So na igbu anụ mmadụ na-eme bụ izijelu mmụọ ozi site na anụ ahụ. For example, ọjị kịta anụ iwere ọjị gọọ, ịgọcha ọjị kwuchie okwu n'ime dị ọjị wee waa ya. Okwu ahụ ikwuru n'ime dị ọjị wee waa ya bụ igosi na okwu ikwunye n'ọjị a na ọ ga-apụta ife. That is ọwụwa ahụ ịwara ya. Onye mere nji ada eme ndị mmadụ advice iwere ọjị gọcha ọjị waa ya awa. Ọgọnọ nke chọrọ iwepụ n'ezi, ọgọnọ nọ na ịma nta dị ọjị, but at least waa ya awa wee wepụ, especially ịbụrụ nwoke. Ịghọta ihe m na-ekwu? Waa ya awa because ọwụwa ahụ ịwara ọjị ahụ is a revelation, is a manifestation. Ịghọta ihe m na-ekwu? Otu ọkwasị ka ọ dị anụ anyị na-egburu mmụọ. N'ọwa ozi anụ ahụ na ọ dị ka envelope. Iji nyawa anụ a wee na-ezigara mmụọ ozi. Onye mere na tupu igbuo dị anụ, ị ga-ebugodo ụzọ kwubie okwu na dị anụ, i wee gbuo ya. The soul of the energy of the animal travels with the message to the universe. Akwa ịghọta ihe na-ekwu? Yeah, one of the reason anyị ji egbu anụ. One of the reason anyị ji. And another thing bụkwa na anụ ife ọ na-eji agọ mmụọ, ife ọ na-eji eme mmụọ, onwe ha na-akpọ horsepower na electronics, imago science and technology. Ana m ada like iji ife anyị na-afụ in our everyday living wee na-akọwa ife mmụọ ka o wee kwa anyị na-aghọta. You understand? Ha na-akpọ horsepower. For example, the horsepower of a bicycle is not the same with that of motorcycle that is auto-powered. The horsepower of motorcycle varies also. Motorcycle is said by Keta or different brand. Their horsepowers will vary. And normally the price of a motorcycle varies as a result of the horsepower variations. We can say na motorcycle nke anọ bụ 250,000. I say na nke anọ bụ 500,000. Na nke ni 900,000. The reason for the variation in price but the horsepower. Nke ahụ ele 900,000 horsepower eka. And the ebe ya no where for the horsepower variation n'anya na abụọ ma ha na-atọgbazi ọsọ. Ha na-atọgbazi ọsọ iwe malụ ịghọta ihe ịma na nke 900,000 ọ na ịma nji wee compare nke 250,000. Horsepower variations. Otu anụ aka ọ dị n'ife ndị anyị ji eme mmụọ. Otu anụ aka ọ dị na nzu, edo, ọjị, nkwụ ike, nkwụ enu, ngwa. Ụmụ ihe abụcha nkwụ ịghọta, nkwụ enu, nkwụ ike, ngwa, then nkwụ ụtọ, bia na ihe ndị ọzọ. Ụmụ ihe abụcha nkwụ mmanya. But horsepower varies. You cannot imagine horsepower beer. Yeah, beer now. Yeah, no about trophy beer. Imagine horsepower. Nke anụ abụ mmanya ụtọ. Fanta. Imagine horsepower. Beer. Ma ọ bụ Fanta ngosiri oketa. Wee na compare horsepower nkwụ enu. Fa abụla ọgbọ. Ịghọta ihe na-ekwu the horsepower of ihe a ngosisiri ọnụ keta fa nkwụ beer nkwụ ụtọ anụnwa Fanta. Imagine horsepower ha wee compare horsepower nkwụ enu, nkwụ Igbo. Ịghọta ihe na-ekwu fa na nkwụ Igbo abụla ọgbọ. Horsepower nkwụ Igbo ka ha by far. Ife horsepower nkwụ Igbo ji wee kafa anọdụ ka isi ebe a jewe ke the most distant country in the world. Ịghọta oteka.
otu ọgbasị ka ọ dị ịma nji horsepower ngwọ ngwọ for example wee na-atụgharị horsepower of nkwụ enu they vary. ịma nji horsepower of nkwụ ike ya nkwụ ọkụ kaikai ihe na ahụ kaikai nke ahụ locally made esipụtara na ngwa. ịma nji horsepower of nkwụ ike a wee na-atụgharị horsepower of nkwụ enu. For example, abịa na omenanị n'ọdịnanị Igbo in terms of variations of horsepower of nkwụ agasị. Nkwụ enu weruchara ana nkwụ ọkụ nkwụ ike eweru. Yes, nkwụ enu o werucha nkwụ ike eweru abịazie kwuo okwu ngwọ. Then esizie na ngwọ pụọ nya na-abazie na beer malt Fanta na ihe ndị ọzọzi ịghọta. Otu ọkwazi ka ọ dị the horsepower of kelafia ọjị Igbo ịma nji wee compare horsepower of ọjị gworo. They are not the same. They are fabụla ọgbọ ọjị Igbo na ọjị gworo or fabụla ọgbọ. I'm just trying to explain something to you. Otu ọkwazi ka ọ dị n'anụ abịa n'anụ kịta ịma nji horsepower of ọkụkọ. Okay mba ka m bido with ịma nji ife mere kịta anụnwa wee n'ọsọsọ ọjị ka agọrọ tụọ nzu tụọ mmanya mana ọbara adịghị. ịma nji ya wee compare nke emerụ wee tinye ya ọbara because na ọbara bụ far more horsepower. Ike dị na ọbara ịghọta ya na-ekwu ọbara bụgodu ndụ. Ọbara dị similar to man's life. Ịghọta ya na-ekwu. So abịazie n'anụ a na-egbuzi egbu ịma nji horsepower of ọkụkọ for example wee na-atụgharị horsepower of ewu. ịma njikwana horsepower of ewu wee je na-atụgharị horsepower ebunu. ịma nji horsepower ebunu je na-atụgharị horsepower efi Igbo. Ịghọta ya na-ekwu they vary. Ife ebunu ji wee ka ọkụkọ tele ezigbote aka in terms of horsepower. Ihe eji wee dị mkpa na anyị aghọta nji wee were horsepower wee na-akọwa ife anụ bụ ka ịghọta na ịfụrụ mmadụ ọ na-eme ife jide ọkụkọ ma ọ bụ jide ewu ma ọ jide ebunu ma ọ jide efi ka ịghọta the reasons. Ihe anụnwa bụ speed. Agbanyeghị na ihe niile abụcha envelope fa abụcha envelopes but they vary in capacity, in capability, they vary in prestige. They vary in prestige. For example, keta na ịchọrọ izi ide letter now dejelu the president of obodo anụ anyị nọ na ya ịchọrọ ide letter dejeri ya. Of course ị ga-achọ the most prized and the valuable envelope and ị ga-consult the English the house ị ga-asụ in the most respectful manner. Ọ bụrụ otu ị ga-esi wee de letter ị ga-ezijelu the president of a country to gain the person's approval for something. Ọ bụrụ otu aka ị ga-esi wee de letter ị ga-ezijelu your mother ma your father. Yọta ihe na-ekwu. So na anụ anyị na-egbugasị varies by horsepower. Another thing kwa another reason kwa anyị ji egbu anụ n'ọdịnala omenala Igbo bụ ịma na ihe anụ abụcha sacrifice aja. N'ihi na-eme ife kịta gbuo anụ ọwa aja waa ọjị ọwa aja tụọ nzu tụọ mmanya aja ka ọ bụ. Now normally aja ị na-achụnyere mmụọ kwesịrị ịbụ
onwe gị ka ị ga na-enye mmụọ in form of aja. I just want to draw a meaning here. The most valuable sacrifice is the sacrifice of self. Do you understand? It's the sacrifice of self. That is the most valuable sacrifice. Onya mere nji agwa ọnụ that aja kacha aja bụ your mental vibration, your emotional vibration, your personal energy ị na-etinye n'ife nyawa aja kacha aja. Normally, sị na ị na-achụnyere mmụọ aja, o kwesịrị ịbụ onwe gị like ọbara anụ ị na-egburu mmụọ. O kwesịrị normally, o kwesịrị ịwụ ọbara gị. Yes, o kwesịrị ịbụ ọbara gị ka ị ga-enye mmụọ. Mana ndị gboo ndị tọrọ ntọala ife mmụọ anyị na-eme, ndị reach the agreement with mmụọ, ekwubigo wee tido ya ọfọ sị na mmadụ ama nji ọbara ya were achụnyere mmụọ aja, kama na mmadụ ya eji ọbara anụ wee gbalụ isi onwe ya wee chụnyere mmụọ aja. Do you understand my explanation? Ekwuru m sị that normally aja na-achụnyere mmụọ kwesịrị ịbụ ọbara gị ka ị ga-agbafuru dị mmụọ. Ọ ihe o kwesịrị ịbụ ọnya original sacrifice, original aja. Yes. Mana ndị gboo, the first and the aboriginal men that established man's existence here on earth have reached agreement with mmụọ ndị a na-achụnyesịrị aja, because the reason eji achụnyere mmụọ aja bụ ka mmụọ nyekwazie gị ife ị ga-eji wee bi ndụ n'ụwa, and ka ị wee kwụọ ụgwọ iji, maka na ụwa anyị nọ na ya bụ wote nke a wolu nke a. Do you understand? I will illustrate for you. For example, the life you live, to sustain your life, you give out oxygen, you give out carbon dioxide to receive oxygen, right? Is that not what you do? You breathe in and out. By breathing out, you give out carbon dioxide. By breathing in, you take in oxygen. Do you understand? Ihe anụ bụ a steady constant aja onye ọbụla na-achụ, ma ibu onye ụka, ma ibu onye ọdịnala, ma ibu onye whatever ị chọrọ bụrụ. Ihe a bụ aja onye ọbụla na-achụ, even without knowing it. Mana ikwuo ma some people nọ ka ikwuru aja ntị a na-agba ha agba, fasị gị na-agwọ fasị fa ebido zewe ya ezebe na ịbụ ajọ mmadụ na ị na-ekwu maka aja fechefuzie ọ aghọta ha. You don't understand the concept akpọrọ aja. That term abolaja, that you're breathing in and out is aja. Aja na-achụ every second of the day to be alive. Now, note that aja here na-achụ bụ ume na-eku. The carbon dioxide you breathe out, you take it out from within you. It have energy from inside of you. You don't borrow it from animal to give in order to receive oxygen. No, you rather take it out from you, you give it out, and then you now receive oxygen from the environment into yourself. If laja here nacho, mana ndị gboo ma ụlọ onwe fa n'ife fa wee reach agreement agba m na ndị gboo emecha, ndị gboo elecha na Life Foundation mechi ife niile ha ndị kwalụ ụzọ niile anyị si aga. They have reached agreement that
ịchọrọ ọbara anụ anụ na-eji achọ aja the arguments have been reached have been issued from the beginning and they have accepted. Yes, onye mere ọ bụ ndị mmadụ na-ala Igbo anụ that's guilty mention that what we are doing is not because if we have our ancestors have paid the price in the spirit. Onye mere mụ na gị nwere keketa nwa n'ugbo na aja nwa n'aja. Because don't think that na mmadụ bidoro iji anụ achụ aja just a part of good. Some agreements, serious agreements, and some payments, serious payments were made to these animals. We didn't just start it just like that. Thousands and billions of years ago. Ndị tọrọ nta na obibi mmadụ n'ụwa because ịchụ aja bidoro gboo is as old as man's existence. Na-ekwu so ewe mee that na mmadụ instead mmadụ ga-eji ọbara onwe ya wee chụnye mmụọ aja kama ihe o eme oluzi ọbara anụ obodo wee mee wee isi onwe ya wee nyezie mmụọ maka ọbara anụ na ọbara mmadụ na-achakọ. Wepụta ọbara anụ they are the same color. They don't carry equal vibration, they don't carry equal horsepower, but at least they substitute. Maka mụ na-eku ume, anụ na-ekukwazị ume, ọkụkọ na-eku ume, ewu na-eku ume, ebulu na-eku ume, efi na-eku ume, nkịta na-eku ume. You understand? We use them to substitute. And another thing bụkwa na onye mere abịa ịchọ achọ igbu anụ kịta ewelite dị anụ enu enye isi onye achọrọ igbu dị anụ enye n'isi onye ahụ anya na ụgbara anụ wee gosi na ọ bụ isi onye a ka a na-agbalụ wit anụ a were achụnyelụ mmụọ enyecha ya n'isi ahụ ewee mee gịnị ewee gbuo ya mmụọ wee narị ya in place of that person. Ntị adụkwa ọ na-adụ m ịkọwarụ ụfọdụ ọfụma ọ wee ife ịghọta the principle behind what you are doing wee gị wee ghọta ife na-eme ọfụma. Ihe ọzọ wee bụrụkwa na ọ na-aka mma iji ọbara anụ wee chụọ aja karịa ma iji ọbara onwe ya maka na ụmụ anụ ndị a fa na mmụọ ndị anyị na-achụnyela aja bụkwa ofu. Fancha niile wụcha elements within the universe mana mmadụ na onwe ya bịara abịa. Mmadụ emeghe originate from the universe, from ụwa anyị nọ na ya. So na ka mma iji iko onye ji eri wee maịrị ya. Mmadụ iji anụ wee chụrụ mmụọ aja bụ mmadụ iji iko anụ ji eri ya mmụọ ji eri wee mee gịnị wee maịrị ya. Ọ ya aka nabata ya. But then that essence in man must necessarily go along. That essence, which is that highest essence in man, melon mmadụ ji wee bụrụ ọkacha n'ife niile ekele eke, which is the free will of man, must necessarily go with whichever element you are using for aja. Whatever envelope with which you are sending the message, it must go along with your free will. That your free will is now those pronouncements that you make. The message that is contained in the envelope
That is the essence of man that goes with it. And that is the energy vibration that more crave for. Because they themselves, they don't have free will. They have reactive will, not active will. Yana kawodo kwalanya. Ama yana kawadolanya. Aka madobli eba. Madobli eba. Makana ado gonya woku aba. Ihe ndị anụ abụ some of the reasons anyị ji eji anụ wele achụ aja. Ya ọ bụrụ na ị ka na-efeel somehow ma ị na-egburu mmụọ anụ efeelzina. Ihe ị na-eme bụ normal thing. It is something that have been divinely established. And nwanne ana m agba gị egologolo golo anụ gbuolu chi gị, especially chi gị. If Luchigi, that energy that serves you in particular, Chigi, no will obala, Buoria, Makana ike di no obala, Karichan. Astav na Shigi, Ihe obala. All the quality might na gorushi gorgins where don't we ha. Mana egologolo once in a while. I'll go once in 3 months. Golano buolu shige. Ki we nyakwa shige materials so geju welu emegene represent na mmụọ. Koya bụ in the reservoir, in the energy reservoir of shige, ka shige nwee enough energy. Ọ ga-eji wee na-akwụ ụgwọ gị na mmụọ. Maka na dịka si wee kwu enwere variations in horsepower. Horsepower ọjị, nzu, edo, nkwụ na ihe ndị ọzọ cannot be compared with horsepower ọbara. Ọ na-ekwu ọ nwere ebe ya achọ ije otu a. Ife iru ọnụ ọjọọ ka ị gaa obere exercise, ka ị gaa obere strolling, iburu motorcycle, iburu bicycle. Just give me a body warming exercise. Maybe I choose to only in a motorcycle. You put motorcycle. Go and jamuge. Go to say so. Maybe I choose only the engage motor. For prestige and for convenience, for more speed. O nwere ọ na-ebatalụ na mmemme otu a. Iburu moto. Ibe paaki moto isi n'ime moto dapụta. Anya ndị mmadụ eji wee nne gị dị iche. Ma ọ bụrụ na ị bịa dasị mmemme buru bicycle. Ọ bụrụkwa na bicycle abara uru, mana nke ọ bụla nwere ebe ọ na-serve its own purpose. Gbamgbọ fụ na abịa na energy reservoir chi gị. Gbamgbọ fụ na bicycle nọ dị a. Na energy reservoir chi gị. Gbamgbọ fụ na motorcycle nọ dị a. Na energy reservoir chi gị. Gbamgbọ fụ na moto nọ dị a. Car. Na energy reservoir chi gị. Ọ dịkwa possible gbamgbọ fụ na caterpillar nọ dị a. Caterpillar. Ọ na-adịkwa adị mkpa maka o nwere ka ife ya esi wee nọchie ụzọ. O nwere ka ife ya esi wee nọchie ụzọ. Oni die na chiru ya bịa buru nya caterpillar do na energy reservoir ya wee je gberie that rock nọchiri ụzọ wee kpagodo ụzọ ka ụzọ wee na-aga aga. Caterpillar serve that purpose. Ko ya ma motorcycle ma moto no car ma bicycle afun ụzọ fast aga. Ya watu okwu na amaroke. Yo ten lekwu. Baba fun ihe ndị a dụcha na Yoshi energy reservoir. What am I saying? Na-agọrị chi gọji, na-agọrị ya nzu, na-agọrị ya edo, na-atụrụ ya nkwụ. Ịnọ n'ogolo ọkọ gbuori ya.
ịnọ n'ọgọlọ ewu gbuoru chi gị, ịnọ n'ọgọlọ ebunu gbuoru chi gị, especially ụmụ nwoke. ịnọ aka dị gị mma gọlọ efi mee gịnị gbuoru chi gị. All these represent variations of horsepowers and energies in the reservoir of chi gị. Yes, nke ọbụla chi gị neediri in any circumstance ọ gaworie wee solve. O wee ka ọ na-abịa na mmụọ, o wee ka ọ n'ọwụ ebunu ma ọ bụ efi, especially ebunu Igbo, efi Igbo. O wee ka ọ nya caterpillar ahụ chi gị ji egberi stumbling block nọ n'ụzọ gị. Yes, ọdụ otu ahụ chi gị fụta ya ọbịa ọ gaa na that reservoir ya o mee gịnị o buru the caterpillar. O buru the caterpillar wee jee ogberie that rock, that stumbling block, o gberie ya ụzọ agakwa wee na-agakwa. Occasionally the stumbling block na-emekwa ka ọ na-etonitekwa because there are things that bring the stumbling block. Ndị amoosu, ndị uke, ndị aka ogheri, ndị nnadi, negative energies here and there, ndị otu occult, ndị na-eripụ ebe fa anaghị eso. These are the people, these are the elements that bring about those stumbling blocks. You know? And also some things in na-emekwa n'onwe gị na-amaghị ama, they create the stumbling block for you. They create it on your part. Ihe na-emekwa iji aka gị mete. So ọbịa dị otu a chi ga-eje n'energy reservoir ebe ọ na-asọ energy. Ọ ga-buru caterpillar wee mee gịnị ọ bịagoro gberie that stumbling block, o gberisi ya ụzọ agakwa. Ọ bịakwa odewe mana ịmago na nke eyuzukwa anya ya. Energy gets exhausted. Dịka nsi kwuo nwere ike, for example, o nwere ike ọ bụrụ na ọwa ebunu. O nwere ike ọ bụrụ na ọwa ebunu ma ọ bụ especially ebunu Igbo. Ụmụ ebunu a ndị mmadụ na-ada. Amamihe mee na ndị mmadụ na-ada. Why is it that most people don't like ihe ojii? That is anụ ojii. O nwere onye nchọrọ ịlụrụ ọrụ mmụọ. Uwe ọ na-ebunu Igbo ka m gotere ka m wee lụọ ọrụ ya ọrụ. Ya ka m gbuoru chi ya ebunu Igbo. Ọsị m mba na ma na ya like that. Ịmụ ebunu Igbo na-adịkarị dominantly black, pure black. Ebunu Igbo ọ tigodo ọcha ọ tinye obere ebunu Igbo. So wee ebunu Igbo nse picture sị ga gasị na-echọ ife ọcha, na-echọrọ ebunu ọcha. Nsị okay, no problem. Mechazie mgbuola agwụ m data ebunu jezie gotelu shie ebunu ọcha, and that is ebunu ọcha ya afọ ebunu Hausa ma ọmụ ihe gboke anụ half breed. Mana ịma mfụ pure ebunu Igbo oji ka ọ na-eji kama oji dominantly black, then ọ tinyezie obere ọcha ma other small color. That is pure ebunu Igbo. Horsepower that's in the too much excess, especially nke katagola ahụ ọfụma ebunu Igbo ọ na-eji oji. Otu ọkwa ka ọ dị efi Igbo. Imagine efi Igbo wee na-atụ ile efi Hausa. Horsepower variation between the two self ka in fact ebunu Igbo nwere more horsepower in my own calculation anya nji afịa na mmụọ. Ebunu Igbo nwere more horsepower than efi Hausa. Yes. So o nwere ka abịa keta, o nwere ka abịa na energy reservoir chi gị. O nwere ka ọ na caterpillar nọ dị ya na ọ bụ ebunu Igbo. O caterpillar nọ dị ya ma ọ nọ efi, especially efi Igbo na onye caterpillar nọ dị ya. So igologolo nwanne, igologolo gbuolu chi gị anụ. And ada na-enye chi ụsọsọ ụkọ. Maka ekwu m na ọbụla abịa na energy reservoir chi gị ka enwe variations of horsepower energies. Gbamgbafụ na motorcycle nọ dị ya, bicycle nọ rukwuo ya. Maka o nwere oge ọ ya adị chi gị need ka o were bicycle jee ma gọkparịa obere just for cruising. Mgbe ụfọdụ ọ chọọ na motorcycle, mgbe ụfọdụ ọ chọọ na ọka, mgbe ụfọdụ ọ chọọ na jeep ka ọ ya anya, mgbe ụfọdụ ọ need na caterpillar ka e wee lụọ ọrụ dị anya.
ịghọta abịa na energy reservoir gị ọwụ na ihe niile anọ dị efu na ụzọ gị afịa alụ asị na o chiri maka na chi gị nwere enough energy ịdị na-clear your path. So I say unto you nwanne ịnọ n'ogolo ọkụkọ gbuoru chi gị ịnọ n'ogolo ewu gbuoru chi gị ịnọ n'ogolo ebunu gbuoru chi gị aka dịkwa ogu mma gbuoru chi gị efi especially nwoke. I'm not talking about ụmụ nwaanyị ka ya na-asịkwa na ezi nwa asịrị gị nwaanyị ịpụta echi maka na ndị nwere ego ije ye golo ebunu gbuoru chi gị so man, let me stop here. I hope you understand the analogies I give. Can I say I say go to the bicycle? Can I say go to the bicycle na motorcycle na motor? I block if I'm cool. We have analogies. In a gun cousin in our tontinana. Can I what he had no cousin? My name is Omenanị Igbo. I come for the total restoration of Ọdịnanị Omenanị Igbo.